Ọhaneze ndị Igbo ekene m nwoke kene nwaanyị kene ife na-emelu na ife n'iko n'ụbọchị nke taa tokwa ji ebe wee okwu m dịle alụsị ego Ezeobi na o nwekwalụ ihe anyị na-afụ n'efere mba ụwa sị ka anyị wetara unu maka na o nwere nwoke si n'ojicha na nke ewee gbarụ ya aka kịta na ejeghị eje adị mma anaghị ana adị mma bifo na ọbụna na ọbụna na-elibu 1 plate of rice kịta ihe anya na ibia ịnọ ndị famili ya na-atazi bụ garanọtụ na garị ka ha na-aṅụ biko nụ nenenu vidiyo akwụ na ofu ebe nwa okorobịa ji wee tikwa na ihe emeli ya na ihe gabigala gị ọ ga n'aka alụsị ego bụkwanụ Ezeobi nọ na Asaba biko na asị m onye na-emecha ụdị ya mmanya biko ya gbasa maka mgbe gara aga ime the rise and fall of Akwa Okuko kịta akwana anyị wetakwala unu n'ezu maka ihe ọbụla nwere mbido na-enwe njedebe maka ihe ọbụla ana mehụ n'ụzọ ziri ezi nwere expiring date biko nụ nwanne anyị nwoke achọrọ igosi ihe na vidiyo ahụ maka na his own safety matters mana ndị maali ya kọment kwa ndị jegonu fụkwanụ vidiyo anụ nwa nwụkwanụ ka ha si wee mee fụkwanụ ihe ha ihe je they have to also share their own experiences maka na ihe meelụ nwoke abụ ihe ya emekwala nwaanyị mana ọ ọbụla o si na dị biko na usoro m na nyawu vidiyo kwunufu. Hello ụmụ nwanne m daalụkwa na ọdụ mmiri nwa aka alụ na-ekwu abịakwana m izu ozizi chimsi nzie unu nzicha gị ya ikwete ha disi ekwete next year ikwete next year ekwete next 2 years ana m agwa unu si na ọgwụ na-arụ ọrụ mana the only person ọgwụ na-arụ ọrụ n'ụwa bụ dibịa na-agwa ya ngwa ọ na-agwara ya umugwu ka ịwụ ife o ji bụrụ sọ dibịa ka ọgwụ na-arụ ọrụ bụ na ọsọ dibịa na-ebenefit from ọgwụ nyanwa ka a na-enye ego nyanwa na-agba moto nyanwa na-arụ họteelụ ndị ọzọ niile a na-agwara ya bụ ọgwụ mugus gee nwanne ya ntị ka ịnụ ife ọ ya agwa gị gbasara Akwa Okuko ọgajik ya na Ezeobi onye a bụgoro onye jegoro eje wee fụ ịma na ọ bụ na ifube a na-agwa gị na-asị ọ maka na ijelo the right native doctor ọ maka na ijelo the powerful native doctor ọ maka na ahụ ga-anabata ọgwụ ife a bụ akụkọ onye mgbu akụkọ onye ejebe ụdịrị akụ aka ọ na-ada akụ mana ije bata confession ga-echenji ya mbọsọ ọzọ na-ekwu okwu ọgwụ na ndị dibịa nya ị nọrọ nwayọọ pịakọ onwe gị ama m na ife a mbido mebe na ndị dibịa ya achọ ka ha gbuo m ọ bụ na ị chọrọ igbu m n'ọdị bekee were ị chọrọ igbu m nsogbu adrọ ebe m bi bụ n'Enugu taụn abụ m onye na-enwe Enugu steeti ebi m na Agbani road Enugu ọ bụ na ogbugbu ya aka gị mma ka igbuo m no problem bịakwute m na Agbani road nsogbu adrọ as long as na ndị ndụ mma na-eme vidio so the only remedy na ịkwụsị m ime this video bụ gbuo m ka nwụọ ọkwenu vidio m na-egosi unu kịta ị ga-esi agha this particular person na-agwa gị ife a si na ya dị ready ọ bụ na Akwa Okuko ma Ezeobi pick this case up ọ bụ na akwa ma Ezeobi watchcha vidio decide na ọ ga-epick this case up na ya dị ready ịpụta defend ya ife niile ya kwuo as long as na enye echi ego ya back nke a bụrụ ka ọ dịkwa ka asị na udu mmiri na mmadụ je plan cha na-emebi afọ Akwa na Ezeobi no onye a sị na ya dị ready ịpụta kwugharịa weta evidence ife niile eme nụ as long as na enye echi ego ahụ back na-ene onye a ka mụrụ ife. So good afternoon my brother. Ebido m isonye gị na Facebook of recent. So, and truth be told, none my for things in a condemn and name me expose. So I really like it. And my future comment in the Madonna say, you are talking too much. That you should be careful. I think now you are saving souls, you are saving lives. And hence he dedicated to save souls and save life. I'm advising you shouldn't fear anybody. Hence you are standing on the truth. So in my own case, I commented na your post. So before we come here, iya neme na February last year. Heaven bear me witness. Ananzo the rope bear me witness.
ọ bụ na na-ekwu ihe a ka m kwugide mmadụ ọ na na-eme ihe a ka m megide mmadụ ọ na na-eme ihe a ka m gbochiri nwoke ụzọ ọ gbochiri nwaanyị ụzọ ka enigwe buo m ọnụ ka m ghara ifo na chi echi as in let me die instantly ka ihe ọbụla m na-eme kpochie na ọ bụ nọ asị ọ nọ ka m mee ka nwoke ghara gana n'iru ọ ka nkọjọ mmadụ. I am telling you the exact truth ihe mere eme obi adị m mma ọkwa eziokwu na-erigo m but the reason why you na-emenye voice here achọgo m ka mgbatị nkịtị but there are still our brothers n'ala n'iyi ka na-emekwa same mistake m mere which I am regretting and na ayọkwa Chineke nke pụrụ m ihe niile ka o mere m ebere gbaghara m. It happened on 2nd of February last year. Agam na nke Akwa Okuko n'Ọba. So gafia because I'm a full update here on Facebook. So I went there with my brothers. I in the three. So I seen here Akwa a full mado then bo yo jaba for 10,000. Then obu ni choki fia express. If you that day equal 100,000, that's 110,000. So buna oga ego ditumnaba. Those three guys somebody has to say that na hejiho that kind of money. So I went in. I paid 110,000. I went inside. Akwasim gini culture ko merem. Nkọwari asị ya gwa ihe na-eme osi m oke na ọ ya arụrụ m demospe na o bụ ụzọ sị m na ọ ya arụrụ m because ndị ama ha ma ya what ha ma ego na iji na ọ ya arụrụ m o nwere afa nke ọkpọrọ udu akọ mmiri na ọrụ m ya na ọ bụzikwa na m achọghọ ka ọ rụọrọ m demospe osi ego nekwan osi m nọ 1 million ka o ji arụ demospe. Yes, 1 million. Ihe nsi a na-eji m ude ga na emere ka nje bịa nga bụ ụzọ weta 550,000 cash wetara ya ka chee na mma yọta ya yọọ ya enu yọọ ya n'ọsị mba nga azụ na bank weta 300,000 ọ bụrụ 850,000 yọsịa ya sịa biko na highest ka njide gị 150,000 na ọ bụrụ na ịrụsịa ya ife dị mma ka m wetara gị the balance ọsị okay. Meanwhile oge m banyere ebe I met my friend and my brother the same village inside that place mụ na ya nọkwa ofu obodo. So the guy say money akwa charge there na nke ya with 3,500,000. Onye na-agwa gị ya ngo na ihe onye na-agwa gị ya na ọ nwụrụ this year. This guy mụ na ya banye n'ime ebe a. Though amakwa m ihe mere ya. I'm just saying na amaghị m ihe mere ya. So mụ na the guy sị m na akwa charge 3,500,000. Akwa rụrụ mụ na ya ọrụ the same day n'ebe m nọ ana na ebe ya na onwe ya na ana. So akwa rụchara ya ọrụ. Saa na before 21 days everything ya bidoro ọrụ. Na anyị alakwana nwaanyị. Ọ rie nni nwaanyị siri. Nwaanyị nọ na nsọ siri. Mụnwa the whole week niile noodles can neri and more jakame I can cook, so I cook in my house. I was indoor to avoid making any mistake. So after 1 month, I just na village. Watch him do more that kind of a thing. Just to avoid my excuse me.
So after everything, 1 month, 2 months, I won't hear him for. Even though self, but I'm not with the nothing. Everything at Pochico. To have to go back. Meanwhile, Ogenje kwa that place, I met many guys, I made friends. And there I made a question of contact. Akanko. Hebuka, guys no eba. So I chane ku na phone, we nka bo onkwade na eme, we nka bo onkwade na eme ke ko siade, ibu ku ike that kind of a thing. Obukwa no ofu akaka na asị gị guy na asị oje chekwara eba na everything but no nwe kwe na eme, no nwe kwe na eme. So ani in chat back on our phone. We created group na WhatsApp. Excuse me. We created group na WhatsApp. I check na date. Mbosa anyị aga be here. Did I get that place? Another group na Lagos State bịakwara. Ndị bịakwa complain. Many people. Akanko. Chineke makwa adịm akọjọkwa mmadụ adịm ekwukwa ka megide mmadụ o ka mme ka ihe mmadụ na-eme ghara gana n'iru. I'm just telling you the actual fact here mere. So we went there and I got one after the other. Ina chikwazi ebe complain ika ya ego afa. I paid another 10,000. I went inside. Ngwa kwa one-on-one. Na guy sitting outside in a way. Now people are complaining. No one can name na gaga. Can name. The young man asimu na niye merono bu na sim kembo sa ado ọrụ angwea. Osimu na that time na ndị ọrụ at that time no nke gara aga na ndị ruru dị ọrụ na anwụ ụmụ anyị nọ na nsọ bịara maybe siari ya everything. So kuche ya simu na mme wetekwa another 250,000 ka eji wee dozie ihe. Oge aka mara na osimu na ndị chim na-ewe iwe na megbu ebune je na nke bịa na nke egbu ebune. Why na mmemesi mi na our village doziwe nkwesịrị idozi as in just settle things to avoid problems. Na me with 250,000. The same that my friend, that brother signal on go now. Also another with 300,000. The guy gave them 300,000. Many people do with a go, but still trouble is still nebe kanebe. None of that place. Many people man can ebe nas no de his na bia. No guys na ndo ebo gonna be tego na naturalizia. Only cause us na one nwoke no Turkey saying the 3.5 million ka ọ garụ ọrụ na nke akwa na ọ rụchara ọrụ onwe na awa ọkụ nwanne nwoke asị na o riri ego ya na ọ bụghị na nke akwa bụrụ guys na-ese ndị mmadụ ka bịa na nye nsogbu na yard na-achọdo ibu ya sef na ọ dịghị izu ụra na yard ya nye ọ na-ayọ kịta bụ ka o sigoro picture weta akwa ka ọ gwakwa nwanne nwoke a na ọkwa ebe a ka ọ nọ n'ọbụ ori ikwe gị eri. Many people ndị bichara ego ndị rere ala ndị properties. I know they whine you or boy whining. Still emechakwa nothing otu abụrụ ezi. Akwa na-eri ndị mmadụ. Ọ game ya ka ọ na-asị, ọ game ya ka ọ na-agba. Ọ egi ya ka ọ na-eme ka ọ bụghị na o nwere ihe ọ na-eme. Ihe njụ na-ekwu ihe a, adị m ekwu ya ka ka ndị ọ na-achọ ịga ụnụ agazi na nwoke na-eme ebe a. Ọ gwụchakwa ka ọhụrụ m ụnụ agazi na nwoke na-eme ebe a. No, the more you look, the less you see. Ka ọ gịnị ka esi ekwu ya. Nwoke na-eme ebe a. God bear me witness and I am regretting it. Because na kita na etigo m. Keja not just now I'm eating because but now I have realized my mistakes and I haven't asked for forgiveness from God. Obuko no nwere ihe ọzọ. Nke akwa aga. I went to Ezeobi na Asaba. Nke na-eme last year, was it?
either last year, end of last year or beginning of this year. I can't actually remember, but Jim received in the warrior first 300,000 Korea the receipt card na phone ma. Anyị jere na anyị bụkwa anyị nwa ndị ahụ nwere group na WhatsApp. We contacted one man na-emekwa ndị dibia interview Ogajik. Si Ogajik na nwoke na-arụ anyị nwa we up to 100. Si abiko ka ebe ọzọ anyị nwere ike ịga since na-eme ọfụma. Ọ ya bụ nwoke rụrụ anyị ọrụ ụta. Ọsọ anyị na anyị ka anyị gaa na Ezeobi na Asaba. We went there. We met Ezeobi. Ezeobi jụọ gị gịnị ka ị chọrọ ka emere isi anọ nka. Ezeobi charged me 300,000. Si m na client niile njiji ebe a na ngara enye percentage. Njiri ụjọ kwere na mmere enye 15%. Na old client ọ bụghị ya nwa tụtara m. Njiri ụjọ wee kwere. I gave her 300,000. O ji wee rụọ dị ọrụ. Sugide mbe, sugide ihe m na amaghị aka m niile kpọwacha. Na-ezuzu. After rụcham the thing sef, werekwa ego mabata something thousand ga goro ewu because arụsịa ewu. Ihe ọwụ kojuru ebe ahụ mụnwa na amaghị ka amaghị m ebe ihe ewu kojuru ebe ahụ mụnwa jiri ego gagorokwa ewu gbuoro dị arụsị just cartons gawa. Ka na-enye percentage since ọ rụchara ma inweta mgbada sef abụrụ wọ Facebook m na kuchechie. As in everything. Can no one name you and percentage old client mụnwa ji wee je ebe a na-akwụ ụgwọ every month ha na-akwụ ụgwọ. Nọkwara n'enu ya na-enye ya nke nyekwara ya o rukwe 100,000 nyegide ya si ọwara ka na-apụdị ya ka ọ gịnị nkwụsị nye ya. Ihe mụnwa dị ekwu maka nke mmiri nwere jenube m ebe a. But at least no na condemn goro kita amam ko yanwa bụ fatan nke ya. But ndị mmadụ na-ekwukwa maka ya nwa ekwukwa ọfụma maka ya nwa. Ndị Igbo anyị na-ana n'iyi. The only thing mwa ekwu maka patient, let's all be patient. Onwe ihe karịkwa n'Chukwu. Onwe ihe karịrị Chukwu. Ihe mma na onye ọbụla na-agba mbọ. Chineke ama nkwe ka ihere mee ya. Ka ọ ghara bụ na ka anyị jiri nke anyị obere nke anyị ji gaa tinye ndị na-achọ na-akpa anyị. Because they are all scammers. They are all fake. Ọ bụ na eji m ego spend go n'isi ndị anyị is what as ọ bụ na eji m ya na akpa kịta na hey but it's well. Chineke ka nna ya ka ọ gbaghara m because I have made a lot of mistakes. I have made a lot of moves more na-ekwesịghị ime. I have gone where I'm not even supposed to see, talk more of going. You get? So, I'm the aim, but I believe now your aim is for good, not for evil. Excuse me. I believe that you are doing this for the betterment of our dear Igbo youths. No, I'm not getting my voice here. Like I said before, I am not saying this to condemn Akwa. I am not saying this to condemn Ezeobi. I'm not saying this to bring them down. I can't bring them down. They are all made. But I'm saying this so that if you hear it, that you are making a very, very big mistake if you want to go there. Eji na obere nke iji. Which chọọ itinye mmadụ. Jiri nke agba nwambọ hozuru onwe gị. Maka ihe niile bụ babash. All these are not working. They are just they are street guys. They are doing local. This is all local format. They are just eating our money. Ya na-ebute moto si nke ọkwa ego anyị ka ha ji ego dị moto. Ebupụta ego na social media sị na onye ka butere. Ọ ha nakọsi ego ebe a. Asịkwa gị na onye arụrụ ọrụ bute. Ọ bụkwa eziokwu. Oge nche na excuse me, oge nche na nke Akwa. Ego dọrọ n'iru nke Akwa rucha 50 million. Mpụ ego na-anata. Chegodo onye na-ana 100,000. Then kita nọ na 250,000. Onye na-ana 100,000 mana ọ na-afụ mmadụ about 50. Nwanna ke ya eme na every month na ọma na-echange moto. Ke na-eme na ọma na hotels. Okay,
ọ nachara ego niile the following day ọ paakị a na-akpa bupụta si na a client butere ya onye ọrụrụ ọrụ nka ihe niile ewu just format. So biko ọgwụ kọọ ha m n'ọnụ asịkwa m bịa akpọkwa m sị ka m bịa ka m mekwa vidio ka ndị ụwa fụ m I can do it maka ebe ifuru m obi adịghịzi m mma. Ọ bụrụ nwere ebe mma afọ akwa na awa na ọwa na mụ na ya pịrị ọkpọ na mụ na-eme ya o Ezeobi ha nwere ike ịka m n'ọgwụ ịchọwa ka ha gbuo m ego. Ọ bụ na ọnwụ I am ready to die maka obi adịghịzi m mma. Mana mụ na ha afụ kịta na ejiri ọkpọ azụ anyị ejiri ọkpọ pịaricha onwe anyị ọnụ maka ndị ahụ ndị ori. Ha render go useless but thank God for today. Na dem ayonni. Thank God for today. As in, I am making as in I am still eating because someone they can no village. So it's well. Anyị eme aka isi eme wee na-ekenekwa Igbo kene dị ndị Igbo kene ihe na-emela anyị wee na-asị biko ndụ nwoke ndụ nwaanyị biko n'ụbọchị nke taata asị m ihe ọma ya emela anyị biko ebe ọ na-emecha vidio nyela ya aka share this video subscribe on this channel Ishi echa egbe notification ka na-enweta notification mgbe ọbụla anyị siri ka wepụta vidio ọfụ igbu na-anyekwana anyị your comment na-enyekwana anyị the like button maka ka vidio anyị wee na-aga viral. Igbo ndị ọma iji eme ọnụ anyị enwekwara na mgbe ọzọ.